Yes, webulu maka ndị Igbo siri ike na Malika finally webili webulu na Bamako Mali West Africa ebe Africa fabizi ebi ụmụ Igbo Chukwu gọziri agọzi n'ezenu na anyị sobili Amekwe kwa nememe. Yes. Igbo silike na Mali anyị zuru keme. Igbo silike na Mali anyị zuru keme. Igbo silike na Mali anyị zuru keme. Anyị zuru keme nenu. Anyị zuru keme. Nena Chukwu gọzlanya gọzi nenu. Anyị zuru keme. Na Chukwu melanye manunu. Anyị zuru keme. Anyị sopili. Anyị zuru keme. Amekwe kwa nememenu. Anyị zuru keme. Anyị zuru keme nenu. Anyị zuru keme. Anyị zuru keme. Silikanu Nena Chukwu gọzi Nena omelanyi manu Adanekwu nweli bevani Adnekuzi na kitinu Ekwa nonu kita pulaga mene Ụmụ Igbo siri ike N'ezenu na anyị sobili o Asi n'obodo adịghị gbagoro na na-enwe obodo nwe abatazie n'ime obodo na-enwelu ndị ejibili. Yes, abatazie n'ime obodo na-enwelu ndị ejibili. Ụmụ Igbo na anyị na-eme ọfụma na anyị zulu kemenu na anyị nwere obodo nwe mfuo ibe anyị kwulu ka anyị na-emenu ibe anyị melu ka na-ekwuzinu ụmụ Igbo silikanu dezenu na anyị anwụli ka anyị na-enwenu dezenu na anyị fụlụ nwanyị n'anya ụmụnne na anyị bụ ọnwanụ dezenu na nkada ekwuchi ọnwanụ ifodogu na-emenu ọrọnya keji malodo Ifeanyi na-emezinu ọrọnya keji malelanyi na anyị siri keme Igbo siri ike na Mali anyị zuru keme Igbo siri ike na Mali anyị zuru keme Igbo siri ike na Mali anyị zuru keme anyị zuru keme anyị zuru keme na Chukwu gọziri anyị agọzi onenu anyị zuru keme ndị odogwu anyị zuru keme nenu na Chukwu bunyere anyị ikenu anyị zuru keme ike ibu Chukwu bunyere anyị ya nenu anyị zuru keme ọ bụ Olisa na-emeze anyị zuru keme
kabuli bajeke nende bosili kendo gadilimo na fazulu kemenu Chief Innocent Kenechukwu Kenzo Cash Money Kenzo de Paris, a member and patron G7 Club, Bamako Mali, Chairmanship Executive, MK International Science, Fashion and Designers, Chairmanship Executive, Kenzo Cars Worldwide, Chairmanship Executive, Kenzo Logistics, Onyoka Nasa Wena Mkeneli, Owoka South Kisses Ejeno, Onya Nambra no Gabale, yes. Ezasimu Bulegu Kenenu, Ezibu Munyo Fulunanyano, O Mama Wani, Chief Lolo, Miriam, Kenechukwu, Mama Chikanso, Wanyobioma. Ogole malo bibia no kadele ma Asimu bulegu nu kenenu Yesibo mwe afunanya Master Chikanso Innocent Kenechukwu Kenechukwu Junior Nedoso Asimu buliba kenenu Yesibo di afunanya Asimu kenadia wayanu Miss Okechukwu Kenechukwu Omalisha wanye no gabale Osimu Kenechukwu Miss Glory Kenechukwu Yana Mrs. Mary Golden Kenechukwu Osimu Buli Bakene Yesibo ni ofulu nanya Mother Mrs. Benedict Shinonyelum Kenechukwu Osimu Buli Bakene Aneyoche Let Mrs. Mary Mwakbu Wemeke Wosu Owulu Bego Onye Kwele Village Noka South Anambra State Andi oga dili manu Asimu Buli Bawoke Nendo Mr. Izichukwu Eze Chief Ogbuefi Eze Nwachinemelo Ezigbo nwa mụchara amụcha na-ekwu abịa Anambra State Adịkwu nne gị na fechiri ya echichi nu Ịkwasịrị mama nnukwu inu na fechiri ya echichi na 7th of January 2020 Kedu ife fechiri odogwu Ọgaranya na-eri ego ya ọ na-enwe obi anwụle ọkwa gị bụ founder and current president G7 Friends Club Bamako Mali Chief Executive Officer Izubet Global Estate Nigeria Chief Executive Officer Izubet Enterprises and Izubet Estates Chief Executive Officer Izubet Lodges CEO Izubet Importer and Exporter of Wowo Sinotruck Chinese Truck Parts West Africa Izubet Importer and Exporter Best Brake Lining Best Brake Parts Yes Asimu Kenezienu Ezigbo loli afulunanya Lolo Mrs. Chibuzo Kanseyo Chukwueze Idi Gacholo Wanyoma Mama Mimi Eze Mama Olise Mekeze no Gabale Kabule Gumuwe Kenenu Ezigbo nwi afulunanya no Mr. Olise Meka Samuel Eze Osimu Kene Ezibade ya Miss Mmesoma Chukwu Emmanuel Eze Kabule Gumuso Benunu Ezigbo nwi afulunanya Nze John Eze
ya na ezigbo nwunye Lolo Mrs. Teresa Eze Ezinne Izuchukwu Eze Onda Anambra State dalụnụ Abulegu mu weso benu Eze mogo no sonu Aishi Doctor Chukwuebuka Hyman Okeko Biago Obishiruzo One Nubo Onye Anambra State no gabale Onye Nwanzeneba Odwenye na Lagos State Nigeria Jarika Wakanji na Northern Nigeria no do so Traditional Prime Minister Onoseleze Nwachinemelo yes sir. An international godfather worldwide CEO Shoko Benz Bamako Mali West Africa a member and treasurer G7 Press Club Bamako Mali Onyomanoga Diligimo Kabulegu Muwejebenu Ajeko Nonyoga Dilimo Omogo Mr. Samuel Anyebonam Chief Udenibo One Okanada South Anambra State Nogabale Chief Akunambo One Nokanada South Anambra State Odogu Yezibonyuke Nokanada South Anambra State Otutu General na Bamako Mali CEO Folly Blom Hotel and Nightclub in Bamako Mali, West Africa. CEO Exodus Restaurant and Hotel in Bamako Mali. A member of Blue Diamond Friends Club, Bamako Mali. A member of Nigerian Community, Bamako Mali. A member, Igbo Union, Bamako Mali. Asimo Kanelo Lianu. Lolo Mrs. Sadanu. Mwani Ebonam. Eze Mwani no Gabale. Umiliako Anambra State. Ogabali yo. Umiliako Nigeria no Gabale. Kabuli Baweso Benu. Onyomoga Dilimano. Chief Jude Chairman Chief Executive Jude 190 worldwide Eze Chimeleze one of Imezowa Ochimote Mogo Eze Afojuru Namunkenele The President General Enugu and Ebonyi State United Brethren and founder of Ezagu Ibudu Family Meeting Bamako Mali. A member G7 Club Bamako Mali. Chairman Ezagu Ibudu Family Meeting Bamako Mali, West Africa. Asimukene Lolo Lianu Lolo Mrs. Kelechi Florence First Lady Wanyoma Mama Chidaluni Sobilio. Yes. Igbo silike na Mali anyị zuru keme. Igbo silike na Mali anyị zuru keme. Igbo silike na Mali anyị zuru keme. Anyị zuru keme. Anyị zuru keme. Na Chukwu gọziri anyị agọzi onenu. Anyị zuru keme. Anyị odogwu. Anyị zuru keme. Nenu na Chukwu bunyela anyị kenu. Anyị zuru keme. Ika ibu Chukwu bunyela anyị ya nenu. Anyị zuru keme. N'ọbụlisa na-emeze nnu. Anyị zuru keme. Abulegu mu wesobenu. Onyogade. Chief Amselem Shibogu Mosu Akepushawan one of Ntweke in the Delta South Local Government Imo
Imo State, Nigeria. Brigadier Hamma, one of Bamako, Mali. CEO, Jim Ansel Holdings Limited, National. Chairman, Igbo Progressive Community, Bamako, Mali. Ikejaba, one. A member of Blue Diamond Club of Bamako, Mali. Osimuke Nezibonga, Osimuke Neliedi Babaliano, Master Harrison Oluchukwu Mozu, Obele Nwachukwu Kunakano Gabale, Osimuke Nezibwenu, Yezibonga Fulunanya, Master Hadel, Shugwashetam Mozu. Asimuke Nezibwenu, Ezibadi of Lunanya. Mrs. Precious Shina Sherem Mozu. Kabuli Bake Nezibwenu, Ezibwenu of Master Uchechukwu, Evan Mozu. Kamuke Nezibwenu of Lunanya. Let's see Patrick Agwebuka Yana Lolea Mrs. Victoria Mosu Ambuliba Wekenenu Senior Brother Dalu Chief Aloy Mosu Wokenibia, one of Ndweke in Imo State, Nigeria. Kagenendoga Bilimanu Mr. Chinedu, Mr. Chinedu Moka, Eze Chinyerugo one na Bamako Mali, CEO Moka Commerce, Bamako Mali, Osimuvuli Bakenelolea, Mrs. Bafone Samake Moka, Lolo Chinyerugo, Ndumu Wakabia, Ofahia, Umualumu. In Osu local government, Imo State. Kabuli Bawe Kenenu, Yesibonia, High Chief, Anthony Ejimaduaka Moka, Ajebu Obi one, Numu Wakabia. Kankene Kwesibonia, Cecilia, Ekuta Simoka. Yezina Mwakabia Osimu Kenelia, his godfather, Mr. Iba Tagedu. On one is the one on Chanambra State. Onaga Dele Madalo. Kanka Nezenu, Ezionaga Dilima. Eda Iwunze, Uche Nelson, Uche Mbaye, Nadaka Senegal. Yenyudo Kama, Nadaka Senegal. Elder Umumberi Nadaka Senegal. Azaka Ewe Kukuwa, one Nadaka Senegal. Obaka Rioje, one Nadaka Senegal. A music promoter worldwide. A member and founder of Dakar Pioneers in Dakar, Senegal. Unachimberi in Mbitolu, Imo State. Osimukene Lolea. Lolo Mrs. Iwunze Mary Blessing. Ogadima Wokoro. Eze wanye Nyudo Kama. Enyudo Kamanu. Asimubuli Bakene. Enyudo Kama. The music promoter worldwide. Simubuli Bamu Wekene. Mr. Collins. Chukukere Osiwu. Uweruzo one. Na Alachi Beri. In Mbitolu local government. Imo State. London based Nidoso. Kabuli Bawekene. Shikashima. Asorokwe. CEO. Ultimate Oil and Gas. A member of Dakar Pioneers in Dakar, Senegal. Asorok Holdings Nigeria Limited. Dealer and supplier of kitchen utensils.
number 28 Jubilee Road, Aba, in Abia State, Nigeria. Kanke Nezonyo Gadilima, His Royal Majesty, Ezabinaka Chukwujiwu, our future Imo State Governor, Onataradike Manaisunjaba, Kalisa na Austin, Texas, United States of America. Kambuli Bakenezano Nano Dogu Chief Hamis Ike Ohaneze Nibona Dakar, Senegal. Abana Autos, Mercedes-Benz, importer and exporter of all kinds of motor makers in Dakar, Senegal. Remember, Dakar Pioneers in Dakar, Senegal. Ezibonye Zagu Enugu State, Nigeria. Lalolo ni welewe. Kambuli Bakenenu, Nezenu Nodogunu. Udogwani Chidebule. Chief Sir Benjamin Nweze. Ezibonye Okuno Village, Uguoba, Enugu State, Nigeria. CEO, Ben and Sons Nigeria Limited. Dealers of all kinds of tailoring materials in Bamako, Mali, West Africa. Akulono Bishiruzo, Nuguoba, Enugu State, Nigeria. Assistant Financial Secretary, G7 Press Club, Bamako, Mali. Treasurer, Enugu State Meeting, Bamako, Mali. Social Welfare, CMO, Bamako, Mali. Osimu Keneli Lolea, Lolo Mrs. Ebere Rita Nweze. Evidence Umwambara Dalolo. Osimu Keneli Adan Wine Ofro Nanya. Miss Chimnaze Bere, Violia Nweze. Osimu Kenekuolianu, Esibo Ofro Nanya. Kamsi Yochuku Michael Nweze. Kamkenezelia, Esibo Ofro Nanya. Late Mr. Vincent Nweze. Yana Lolea, late Mrs. Rosalie Nweze. Osimu Kenelia, Esibo Wanye Wokoflo Nanya, Mr. Ike Chukwu Nweze. The last governor so Akanatu Peppers, na Ladipo Lagos, Nigeria. Osimu Kenelia, Esibo Wanye Wanye, Mrs. Ifamude. Akeleli Obi Enwoke, Chief Fabison Nwangwo, Ochaya Nwanorugwu. Ukenekwelie Chief Innocent Ifeanyi Chukwu. Enenebako, Kalisia. Ebwe dike na ogu nọdalolu. Kambulegu Musobenu, Mr. Igwilo Francis Uchechukwu. Akune Chamber 1 na Bamako, Mali. Ogbuefi n'ime Jesus. Onye Anacha Local Government Anambra State. CEO Ucheson PLC International, Bamako, Mali. Remember, G7 Press Club, Bamako, Mali. CEO Catalyst Importer and Exporter. Dealers in all kinds of jewelries. Onye Dazani Kenga Village na Anacha Local Government Anambra State. Osimu Bulegu Mukene, Mr. Victor Mibo. The end of money one na Ghana. The chief exporter of catalyst in Nigeria. Dealers in all kinds of motorbikes. Osimu Bulegu Mukene, Yesibo Loleo. Lola Mrs. Igwilo Mary Jane Adobe. Osimu Kene Nwe Ofro Nanya. Miss Igwilo Munachi Immaculate. Kamu Kene Liesibo Nwe Ofro Nanya. Igwilo Chetachi Pascaline. Kamu Kene Kuo Igwilo Maluchuku Pascal. Osimu Bulegu Mukene. Ezigbo nni Ofro Nanya, Mr. Benedict Igwilo. Kamu Kenelie, ụmụnne Ofro Nanya,
Mrs. Patricia Anoliefo, woman of nobility. Kankenelie, Mr. Valentine Igwilo, Osina Nwata Bro Ọgaranya. Osimu Kenezikwe, Mr. Athanasius Igwilo, Ọgaranya zoro ezo, the gentleman. Kankenekwelie, Miss Vivian Igwilo, Ugebo Igbo nwa. Igbo siri ike na mali anyị zuru keme. Igbo siri ike na mali anyị zuru keme. Igbo siri ike na mali anyị zuru keme. Anyị zuru keme. Anyị zuru keme. Na Chukwu gọziri ya gọzi onenu. Anyị zuru keme. Andị odogwu. Anyị zuru keme. Nenu na Chukwu bunyela anyị kenu. Anyị zuru keme. Ika ibu Chukwu bunyela anyị ya nenu. Anyị zuru keme. Ọbụ Olisa na-emeze ndụ. Anyị zuru keme. Kamujekene Mr. Eze Ojukwu, CEO, Source Metal Service, Sir, Bamako, West Africa. Onyobo local government in the state. A member of Alaba Friends Club, Bamako, Mali. Osim Keneli Lolia, Mrs. Favor Eze Ojukwu, Mukenelia Azizi, the Director of Source Metal and Service, Sir, Bamako, Mali. Osimu Kene, Mr. Chinedu, Ngolo Limited, Kamukenelie, Nrabu Sherman, Sir, Mr. Mike Adas, CEO, Sadak International, Sir, Kamukenelie, Ondini Nabundetu, Imo Progressive Community, Bamako, Mali. Osimu Vulegu Mukene, Mr. Frank Ofebu, CEO, Frank Plaza. Mukenelie, Ezboni of Lonanga, Mrs. Joy, Eze Ojukwu. Kankenelie Nwanne Nwoke, Mr. Shooks Eze Ojukwu. Shooks Money. Kankenelie, Lolo Mrs. Eze Ojukwu. Mukenelie, Ezigbo nwanne ya ọfụlụ n'anya, Onyeka Eze Ojukwu. Ka mụ ga-ewuzie Mr. Onyemaechi Eze Ojukwu. Osimụbụrụ Ịgbakene, Mr. Chukwudi Okoye. Ịga Ọmụmatụlụkwu 1 na Blue Diamond Friends Club, Bamako, Mali. Osimukene, Dr. Django Eze Ego. Carrying too much money, Onyimo State. Kambulego Mukene, Mr. Samson Ugu, Onye Nsuka, Onye Yakana Nsuka Igbo State. CEO, Chef Samson Importer and Exporter of all kinds of food items in Bamako, Mali. Chairman of Truly Friends Club in Bamako, Mali. Chairman of Nsuka Family Meeting in Bamako, Mali. Yana Lolia, Mrs. Chomugu. Osimu Kenelie, Ezimo Mwanya, Mrs. Oluebugu. Umukene, Ezimo Mwanya, Miss Shimamandugu. Kamukene Zikwe, Oluamugu. Kambulegu Kene, Sontu Ugu. Umukene, his godfather, Mr. George Ogiri. Onye Enugu State, mana London, United Kingdom, Kambuli Majakeneze, Mr. Francis Shede, aka Capital Oil in Bamako, Mali, West Africa, a member and chairman of Imo State Progressive in Bamako, Mali, importer and exporter of car air conditioner parts in Bamako, Mali. Asimu Kenelo Lia Mrs. Chisom Cynthia Shede, Osodi Eme,
onye ọsụsụ uri of Ụmụnọha in Mbaitoolu Local Government Imo State. Ọsịmụ kene ezigbo nne ya Pastor Emmanuel Dik, onye ọsụsụ iru na Mbaitoolu Imo State. Ka mụ kene ezigbo nwunye ya late Mrs. Ezinnerita Ezioma. Ka mụ kenelie his postman Mr. Hyacinth Ọnụigwe, Ọchịrị Ọzọ One na Togo, Lome, West Africa, a man with a golden heart, aka AZ International Worldwide. Ọsịmụ kenelie ezigbo enyi nwoke Mr. Goodluck Asomba, mmiri enwilo 1 n'Ụkpọ, Anambra State. Ọsịmụ kene Mr. Goodluck Asomba, CEO Goodluck International, Bamako Mali, CEO Goodluck Cares Foundation, an importer and exporter in Bamako Mali. Ọsịmụ kene Lolia Mrs. Uju Asomba, onye Ụmụdike n'Ụkpọ, Local Government, Anambra State. N'ọbịala fụfụrụ ihe nnenu mana ọ bụ Chukwu zọrọ ya na Chukwu Emeka. Ọsịmụ kenelie his godfather Chief Nnamdi Ezenwugo, triple money making machine, long live godfather. Ọsịmụ kenelie lọlọ ya Ifi Ezenwugo, onye Enugu State, Nigeria. Ọsịmụ kenelie his lovely son Master Samuel Asomba. Mụ kenelie ezigbo nne ọfụrụ n'anya Mr. Asomba John. Mụ kenezie Lola Mrs. Caroline Asomba, onye Ụmụdike n'Ụkpọ, Local Government, Anambra State, a member of Anambra Progressive Meeting, Bamako Mali. Ka mụ kenezie Mr. Uchenna Emmanuel, Uche C and Z Money Transfer, Bamako Mali, a member Ultimate Friends Club, Bamako Mali, a financial secretary of Abia State Forum in Bamako Mali, a member Igbo Union, Bamako Mali, in West Africa, onye alaghị na Bende Local Government, Abia State, a dealer of cars cover and exchange. Ọsịmụ kenelie Lolia Lola Mrs. Uche Emmanuel. Mụ kenelie nwe ọfụrụ n'anya Master Daniel Emmanuel Dan Dollars. Mụ kenelie ezigbo nwe nwanyị ọfụrụ n'anya Mrs. Ifeoma Emmanuel Favorite. Ka nkeneze Chief Emeka Udogu, Ifemena Nkịtị one of Ụmụọbụ in Awka South Local Government, Anambra State. Bullet na Bamako Mali, former secretary Awka Development Union, Sierra Leone. Yana Oriakụ ya nụ nwanyị ọma ọgọmna ya egbu na m Lọlọ Mrs. Favor Udogu mi Ogochukwu Shigbo, nwanyị Awka na Bamako Mali, importer and exporter Nigeria foodstuffs and provision Mali, and travelers in Bamako Mali. Ọsịza mbụrụ ịgba wee kenenu ezigbo onye ọ ga-adịlị mma Madam Gloria Ijeọma Ibe, agụ nwanyị na Bamako Mali, onye mkpologo na Anambra State na ọ ga-adịlị, CEO of Ijego Nigerian Kitchen, Bamako Mali, West Africa. Ọsịmụ kenelie ezigbo nwa ya nwanyị ọfụrụ n'anya Miss Miracle Chiamaka. Mụ kenekwuolie ezigbo nne ya Mrs. Mary Ibe. Ọsịmụ kenelie ezigbo nne ya late Mr. Mark Ugochukwu Ibe. Ọsị ka mkpụrụ obi ezuru ike na ndụkwa. Ọsịmụ kenelie ezigbo nwanne ọfụrụ n'anya Mr. Kesiri Chukwuemeka Ibe, Machi na-emere one of Mgbologo. Ya na Lolia Lola Mrs. Chioma Ibe, CEO Kimberley International Co Limited, Port Harcourt. Ndị Agwata Local Government na Anambra State na Ọga Balunu.
Osimu Buligba Wekenele Dr. Ndubisi George isi enyi one na Nofia, Anambra State. Yana Lolea Lolo Dr. Mrs. Joy Ibe George, Chairman Emeritus, Nigerians in Diaspora, America, Midoa, USA, CEO, Salient Healthcare Services, Incorporated, Atlanta, USA. Yes. Umu Basilicanu, Umu Nanani Sofili. Ibosilike na mali anizuru keme. Ibosilike na mali anizuru keme. Ibosilike na mali anizuru keme. Anizuru keme. Anizuru keme. Atufu kosa nenu. Anizuru keme. Umunana kabike. Anizuru keme. Anamaka kamu na tunu. Anizuru keme. Amasaka nebudiaka. Anizuru keme.